ndị be anyị bịakwanụ nụrụ na ọgụ adakwananụ n'etiti Honorable na ndị ọrụ sekuriti gọvanọ na-achị Anambra steeti gọvanọ Chukwumachiasi Soludo nwa Mgbafọ n'ọmụọ ebe ejere iri ji ka ọgụ anụnwa na-afịa afịa wee na-azụ azụ bịakwanụ ka nkọrọ unu ka o si wee mee na ya bụ ọgụ abụrụkwa obere ọgụ ka a nụrụ ebe a nke bụ na-emerụchakwara Honorable ahụ ọ tụkwa na fanyeri ego wee jee ụlọ ọgwụ wee jee gwọgasịa ife mere ya n'ahụ maka na ọ bụrụkwa obere ife mere ebe a. Unu echetala onye unu na-afụ n'ihu akwụkwọ ebe a na-akpọ isi enyi bụkwa na Honorable ndị agha amelụmụ. Unu echeta na ọpụtara n'ihu akwụkwọ wee kpụrụ gọvanọ na-achị Anambra steeti n'ọnụ gọvanọ Chukwumachiasi Soludo nwa Mgbafọ wee na-ewepụtasị ọtụtụ ife onyonyo ọ na-eme n'obodo fa bụkwa na agha amelụmụ wee na-asị na gọvanọ achọghị ịbịa alụlụfa ụzọ na gọvanọ achọghị ịbịa alụlụfa ụlọ akwụkwọ mebiri emebi na ọ chọkwa na ịbịa alụlụfa mataniti fa ebe a na-ejizi wee na-azụ ewu na mmadụ anọzi ebe ahụ na-ewu ka ejizi ya azụ na okporo ụzọ fa mebiri emebi na ndị na-alụ gaasị emebichagorofe okporo ụzọ fa andị na gọvanọ na-anakwanụ taksị na ya bụ ndị na-alụkwanụ gaasị n'obodo fa na ọ chọghị ịbịa alụlụfa ụzọ na fa amaghị ife fa bụ ndị agha amelụmụ melụ gọvanọ na-achị Anambra steeti. Onye ka ọ kọchara ya bụ ife ọ dịkwa kachara nwa Mgbafọ na ife niile ọ na-akọ n'ihu akwụkwọ maka ya wee na-akọwa ka o kwuchara ife ahụ na ndị Honorable nke ndị Anambra steeti dejere akwụkwọ wee sị anya pụtazikwana n'ihu akwụkwọ kwukwu okwu ọzọ maka ya bụ ife o wee pụtakwa ọzọ wee kpụrụkwa gọvanọ n'ọnụ wee sị anya kedu ife gburu Honorable Justice Azụka ka o kwuchaziri nke a ka a na-akọwa na ndị ọkaikpe na ndị Honorable ndị Anambra steeti wee nyezie ya yelo kaadị wee sị ya na achọzi na-enyegodiri ya suspension na ya jegodu zuo ike obere oge famazi mgbe fa ya akpọchi ya ya onyasị ka igwe ndị ọmụọ na-eri ji Honorable isi enyi wee kpọkọrọ ndị otu ya unu n'anya unu ya afụkwanụ ndị bọisi obodo ibe ya fancha wee nuso ya n'azụ fa wee na-ejeru n'igwe ndị ọmụọ na-eri ji maka na Honorable na-akọwa na ebe abụkwa n'obodo ya na gọvanọ ya esikwa obodo nke ya wee bịakwa na vileji nke ya wee sị na ọ ya abata ebe a na-eme mmemme na nke a ya emekwa eme onya ka ọ gbachara egwu unu na-afụ ebe a wee tụchaa mpe ndị otu ya ndị agha ya wee so ya n'azụ wee na-etu ya isi enyi amanọ na ọmahụ na gọvanọ abịagwa na gọvanọ nọkwara na ya bụ mmemme ọkwa ya ka ọ gagharịchazielu wee jezie ka ọ banyezie ebe igwe nọzikwanụ n'oche ezigbo mmemme na-eme. Ndị ọrụ agha gọvanọ Chukwumachiasi Soludo wee nọchiere ya ụzọ wee sị na o nwekwa ebe ọ na-eje echekwa n'ife egwuregwu nna ndị abụnyicha egbe ndị a unu fụ dịka akpavayi Chineke ekwekwe nwanne unu nwoke ndị agha amelụm egwu adọkwa ya n'anya onye ara Chineke afụnubekwa m ife ka ọ dị etu ahụ unu fụkwa ụdịka ọgụ anụrụ ebe a mgbe ekpuchinata ya maka ndị nwe ihu akwụkwọ anụnwa maka na ya bụ ife adị ọkwọnụ mma o wee bụ na ọ bịara ebe a kịta wee na-asịfa na ọya aba ndị ọrụ nchekwaba Soludo wee sị na ọya aba na ọdụkpọkọ chara nwa Mgbafọ agwarfa na ya abatakwana n'ime ebe anụnwa amakwa m arejedrio amakwa m onye gwa afanya abatana mana ọ ya bụrụ chara nwa Mgbafọ nwere onye ọzọ ya gwa anya abatana onye nke bụzi isi enyi wee sị na ọya abaghị n'obodo fa ka a na-eme mmemme na chara nwa Mgbafọ anyị ekporukwa ndị agha ya wee bịa na obodo nke ya wee sị na ọya abatakwa ebe igwe na-eri ji na ọya abatakwa ndị ọrụ sekuriti unu fụrụ ebe a nya ndị ọrụ sojan wee sị na ọya abakwa ọgụ wee mee andị onye akpọnụ bọisi nke ya ụmụ bọisi kịrịkịrị ụmụazị okpo fa wee na-akwa ya a na-akwa ndị ọrụ nchekwaba Chukwumachiasi Soludo fa na-akwa ya a na-akwa imekwa ndị ọrụ nchekwaba ụfọdụ uwe nyichakwara egbe ka agba ọ bụ na fa gbara egbe ndị agha amelụmụ na ndị ọmụọ fa ya ekwe ka fa na ija ọkwa nnukwu ọgụ ka ya anụ ebe a ka a na-azọzikwa na ya aba ka ọ na-aya aba ma ndị okpu mmemme fancha wee pụta ụfọdụ n'ime fa wee na-eji isi enyi na ya biko na ya butuo n'ọkwanụ gọvanọ na ebe a n'ọkwanụ ya na-achị Anambra steeti n'ọkwa ife kwuru ka a ya eme mana ọdụ nke igwe ndị ọma anụnwa ọdụkpọkọ ndị apụga ka ọ bụ unu mazikwa na ndị gọvanọ na-enyezikwa ndị igwe asambodo so ndị igwe niile ya abụziri ndị apụga maka ikwetaghị na apụga kedu asambodo a ya enyeghị onye ya enyeghị ha anarụghị nke ebu abụ ewere enye onye ọdụ mkpa chọrọ ịnọ na-apụga ọ na-achị ndị obodo unu na-ezikwa ya na nke ikpeazụ ọ dịkwa ka ndị igwe niile bụzikwa ndị apụga onye kafa na ebe ahụ ndị apụga buru flag fa ebe etere ọkụkọ ebe etere nke nwa na-agagharị fa yichakwa m akwa ndị apụga fa juru ebe ahụ nnọọ ife nwa na-afịọ n'elu na-afịọ n'ala nwanne unu nwoke adị isi enyi ndị okpu mmemme na-eji ya n'elu na-eji ya n'ala o kwechiri si na ya emekwa ya eme na ya abaliri ebe ahụ na ya afọ isi ya
emecha ama m ife agwara ya ike na ndị mmadụ bịa sị n'ọdụkọ maka ndị aso ya n'azụ ndị a na-etiri ya mkpu o wee sị ndị a na-etiri ya mkpu ngwa na fa apụbazie na fa jezie n'ofu nkọkwụrụ ka ya jezie kene igwe okwu ya ka ọ chụsasị ife ka ya tikwazie ọkpa ka ọ bakwa ndị ọrụ nchekwa chara nwa Mgbafọ wee sị na ọ ya aba o wee kwarụ ma ndị ọrụ nchekwa wee kwarụ ma ya na-egbefa ife nwa wee na-achọ n'avịọ ife nwa wee na-achọ n'azụ mkpọtụ wee juo ebe niile ụmụ okorobịa ọkpọghe wee pụta wee na-akwanye nwa na-akwa ndị ọrụ nchekwa na-akwanye nwa na-akwa ndị ọrụ nchekwa Chineke bekwalụ m ebele amazịkwa nkanya bụ ọgụ si wee bi mana kanya bụ ife si wee du ọdọkwọ nkọ nọ n'ime ebe a na-agwara ya na ya cheru na gọvanọ nọ n'ime ebe ahụ na ọ ya abata dama isi o ya echelu gọvanọ na o wee bata maka na ụnụ makwa na ya na ya na-aba adịghọ mma na ofu ụzọ aha agaziri fa na nke ikpeazụ a sinsi o ji wepụta n'ihu akwụkwọ wee na-akpọchara nwa Mgbafọ n'ọnụ na ọ chọghị ịbịa lụrụfa ụzọ na ya kedu ife gburu Honorable Justice Azuka na fa chọburu ime ya impeach n'ofu onye ka ọ fọrọ ka a saịnụ akwụkwọ si Honorable Justice Azuka wee ji iketa akpalaisi na ọ natazi ya bụ ije ekwekwanụ ka ọ bata ụfọdụ nọ na kọmentị wee na-asị na-ekwesịrị ịhapụ ya ka ọ bata ụfọdụ nọkwa na kọmentị wee na-asị na ọ mana ya na gọvanọ adịghọ na mma dute ife anụnwa na-ekwu n'ihu akwụkwọ na ntu a gwara ya nya abatana na o kwesịrị ime gọvanọ obe na onye nwa na-achị Anambra steeti na ọ bụrụ na ndị agbara ya egbe kịta na ife anya asị bụ no self defense ma o melụọ ya ahụ asị no self defense na o kwesịrị ịkwụnyelu gọvanọ ugwu o jezie n'olu n'ofu nkọ gọvanọ nabazie ọbabazie ebe ọma n'obodo fa ụfọdụ sikwana na-asị na agha eme ya eme n'obodo ya ka ọ nọ na o kwesịrị ịbanye ebe ahụ ọ dozikwana unu ka ekwere ka ọ banye ya ekweghị n'unu ike na gọvanọ naziela ọbanye maọbụ na ọ nabazi amazikwa nke o si wee je na ife ọ dezila ya edelu n'ihu akwụkwọ ọbụ na fa merụsichara ya ahụ andị na ndị ọrụ nchekwaba achara nwa Mgbafọ Soludo na fa nyere ya ego wee si anya jee n'ụlọ ọgwụ ka o jekwa anụ na-edo mmerụ ahụ emerụrụ ya ahụ anya ọ dịkwa ka onye akpata na ọ pụtabeghị wee kọọ akọ ya akọ na nke ikpeazụ ike na-ayọziri ya biko n'ife mere ya mana ebe e nyere ya ego damisi ayọrọ ya bikonu kedu ife ichelụ gbasara ya ọdụka ka hapụ ya ka ọ barụzie ebe ahụ kedu anya ya na-achara nwa Mgbafọ ya eji ya n'onwefa okotorigba ekerekwa m na anụta aka alaeze n'ọkwa nke nnụta atị ka m bịa kara unu dochi ya nụ